Ọ bụ okwu oge a ka anyị ji tete nọ mgbe m ji wee cheta ka m nwee ike seti ya. Ya bụ na isi isi ụtụtụ ife oge mmadụ ji wee tete. Ozugbo anyị teta, anyị wee bido wee mekọwa ihe, zaba ụlọ, zaba ezi. Obere oge, nwaanyị na-esi nri bịa wee nyere anyị aka ka wee bido wee sibe ede, sichaa ede eji esi ofe onugbu, sụba ede na ịmụ ka m na-emepe azụ ikpo okpo na ya ka onye na onwe ya na-esikwazi onugbu ka ọ wee bụrụ na ozi na-aga aga. Anyị na onwe anyị na-akwadokwa ụka. Hei, ọ bụrụ obere ife ọkwa nsị ihe nke a bịa mee gafee. O nwere ihe na-ewe m ka ịkwado emume, ịkwado emume mgbagharị dị na ya, ịgbara gbago agbago, ịgbara gbada agbada. Onugbu eji esinye bụ ofe bịa karịzie, o wee bụrụzie na anyị agaghị ejicha onugbu a niile wee sie ya. Ma na onwe m na anụ nsi kwesịrị n'ọkụ m ga-eji wee sie osikapa. Hei, chi m, n'abalị ka m siri ya, mana ka m sichere ya n'abalị ahụ wee pụtazie ụtụtụ anọ wee mee ka ọ dịtụ ọkụ. Ozugbo ozugbo ọ na-adịtụ ọkụ, m bido yebe ya bụ anụ. Ozugbo ozugbo na-eyecha, ozugbo a na-eyecha anụ, m were yabasị wunye n'ime mmanụ, were otuboala nke mmiri wee wunyekwa n'ime ya. Obere oge, m werekwa otuboala nke mkpọ nke anụ a bụ nke ihe a wunye n'ime ya, sikọnata ihe niile, tinye niile kwesịrị iti, ma ose, ma nnu, ma ntami moroko, ma nwanne ya, ma ọsịta ọsịa, tisi afa ncha niile, bụrụ osikapa wunye. Obere oge, osikapa taa mmiri, ntụgharịa ya, buru ya wunyekwa n'ihe a ga-eji kezie ya na nke. Ee, ka m na-akwadokwa ihe, ana m enekwa anya ka oge ụka ghara ịgafe. Ebe o si ka njọ, anwụ wee bido n'ụtụtụ ụtụtụ.